anyị batala n'obere ezumike ka anyị gara na Isimbido Television. Ọwụ na ị na-esonyere anyị ugbu a echefukwala na ọ ka bụkwa n'oge aṅụle ka anyị nọ n'ime ya. Iwu ike soro anyị na webụsaịtị anyị dị na www.isimbido.tv ma gị nweta anyị na Facebook, Instagram nakwa gịnị na Twitter na @isimbidotv. Chọrọ isonye anyị na YouTube anyị gị gaa na youtube.com/isimbidotv. Ebe ahụ ka ị ga-enweta gị kirie ya n'uju ihe ndị Isimbido Television na-emepụta. Akụkọ anyị kpọ n'ọnụ na-awụ tupu anyị aga n'obere ezumike gbasara ndị ahụ ọwụwụ na ha tụgo aka na ihe gbasara imepụta ejije nakwa ịkụ egwu. Otu onye ọzọ nke anyị kpọ n'ọnụ otu onye a na-akpọkwa Nkemowo nke ji Ọsọfịa mara ya nwa o nwere otu ihe ejije o mepụtara mgbe ọbụla na-ekiri ya bụ ejije ọnụ ọchị na-akpa nke a na-akpọ Ọsọfịa in London. Onye chetara ya bụ Ọsọfịa in London. Ichetakwa ihe ejije ahụ nke akpọrọ gịnị Akịdị Keredem Kede. O mepụtara ọtụtụ ihe ejije dị iche iche. Onye ọzọ ekwesịrị ilekwasị anya. Ndị ahụ ndị tara ahụhụ ya ha na-eri uri ya ugbu a. Ndị ahụ ndị akwesịrị na-elekwasị anya. Ọ na ị na-etolite na ihe gbasara imepụta ejije ka ilekwasị anya. O nwere otu onye ọzọ na-azụpụta ụmụaka na ọfụma afọ ọbụla ka na-ahụ na ọ na-akpọpụta onye ọhụrụ na ihe gbasara ịkụpụta egwu. Onye ama ama a na-akpọ ya Don Jazzy. Ọ kwụsokwa na otu onye zọpụtara otu onye nke mkpọrọ aha akpa na-akpọ D'banj na ihe gbasara ịkụpụta egwu. Ya nwa amadi agbalịala ọfụma zụpụta ọsaịn ndị dịka Ricardo Banks onye nke mepere nke ya ugbu a, ọsaịn onye dịka Dija Korede Bello, Dr. Seed, The Prince, ọtụtụ ndị mmadụ ndị nọ n'okpuru ya ndị o nyere aka na ihe gbasara ịkụpụta egwu. Otu onye ọzọ m ga-akpọkwa aha ya ụkwa ama m ọtụtụ n'ime unu ga-asị mkpọwa aha onye ya wụ na gịnị Ozubuoke. Ọkanayo ya nwa amadi agbalịala ọfụma na ihe gbasara gịnị imepụta ejije na obodo anyị bụ Nigeria. Ka mkpọkwa onye ọzọ aha ya nwaada akpọrọ Genevieve Nnaji, onye nke anyị ma na ugbu a o bidoro n'obodo anyị Nigeria. Ọ na-agazi mba ofesi mba niile gbasara ime gịnị imepụta ihe ejije n'otibadị ihe ejije ka ọhụrụ nke o mepụtara nke ụwa na-ekwu maka ya gbasara gịnị Obiagụ ya wuru ka o si wee dị. Igbe anyị ga-aga n'obere ezumike ga-ekiri ya n'obere ejije nke na-atọ ọchị. Ekirie na ya bụ ejije anyị agbarịtụkwa egwu nke Slim Brown o tinyere Zoro n'ime ya akpọrọ Flaka. Ya bụ ihe ejije obere ejije nke na-atọ ọchị shiga. Ọ ka bụkwa na Isimbido Television wee ebe a na-ewetara gị ya ya bụ n'oge aṅụle ya wụga gị na Maazị Edomikechukwu Samuel nọ na ya bụ ọgbọ. Ọ bụrụ na ị na-esonye anyị ugbu a, anyị ekwuola ọtụtụ ihe gbasara ndị ama ama. Anyị akparịtakwa n'ụka site na ihe gbasara Damian Marley ka o kwuru gbasara ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego. Anyị rukwara na ndị ụmụ ntorobịa na ụmụ okorobịa chọrọ ịbanye na ihe ejije na o nwere ihe ndị ọzọ ha kwesịrị ilekwasị anya karịa ịnapụta na ya bụ ihe onyonyo. Anyị kwukwara gbasara iwe onye ama ama mana gịnị ego anọghị n'akpa. Kedu ụzọ ị ga-esi chebara onwe gị echiche mara the business aspect of it ya wuru ka o si wee dị. Ihe ọzọ m chọrọ unu kparịa ịbụrụ ha na onye ama ama ma iji ya bụ ego ma iji ya bụ ego, ndị mmadụ ga na-ekwu gbasara gị. Onye ọbụla ga na-ekwu gbasara gị maka na gịnị iwe onye ama ama n'obodo. O nwere ihe onyonyo nke na-agagasị n'obodo ugbu a ọ bụ nke akpọrọ gịnị Lego nke nwere Burna Boy n'ime. Enwere Burna Boy, enwere Mayorkun, enwere Kizz Daniel, enwere Small Doctor, enwere Zoro akpa swag, enwere Kafi onye na-agba egwu n'ime akpọrọ ya Lego. Egwu gbasara akụmakụ bọọlụ ka eji onye ọbụla eji na-eme gịnị na-represent klọb ya. Burna Boy nọra ndị nke Mayu ndị ọzọ ha niile dị iche iche. Ọ ga-adịkwana mma ị ga-eme gịnị ga-ekirie ya bụ ihe onyonyo gị hụ ka o si gaa. Igbo Igbo ebe a ka anyị ga-emechi ya na Isimbido TV na oge aṅụrị nke ụbọchị taa. Echefukwala iso anyị n'izu ụka ọzọ mgbe anyị unu ga-anọ mee gịnị kparịtakwa n'ụka n'oge aṅụrị nwee ya bụ obi aṅụrị. Ọ bụrụ na were ahịa na-enye gị nsogbu dịka m si ekwu, echefukwala ịga na webụsaịtị anyị na www.isimbido.tv. Ị ga-enweta anyị ịchọrọ inweta anyị na YouTube anyị gị na youtube.com/isimbidotv. Ị ga-enwetakwa anyị na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv. Ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa. Echefukwala na aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya onye na-ewetara gị ya n'ụbọchị taa. Na mmechi anyị ga-eji obere egwu nke Zoro tinyere ya bụ Mr. Ri n'ime akpọrọ ya
up and down. Ka ọ dị n'izu ụka ọzọ.